Ndewonu ndị ebe anyị, kedu ka unu mere n'ụbọchị nke taa? Enwekwara m olileanya na unu agacha n'ebe niile unu gara wee batakwa. Before m ebido ihe nkụzi nke taa, achọrọ m inwe oge nwayọọ ka iji kwanyere nwanne mama m ugwu nke nwụrụ izu ụka gara aga. Last week. Okay, so my uncle Ijeoma. So I na-akpọ brother Ije. So a minute, or a moment of silence for him. Yeah, brother Ije, anyị na-akpọ ya. So brother Ije, may your soul rest in peace. Amen. Ọ dị mma. So ya mere enweghị ihe m rekọdụrụ n'izu ụka gara aga. So ma izu ụka nke a, ihe m chọrọ ikwutucha maka ya wụ ihe a na-akpọ eze ure, nke ndị bekee maọbụ ndị oyibo na-akpọ dental caries. So ihe ọzọ m chọrọ ị na-eme, ọ bụrụ na ikere ihe nkụzi a nke mbụ m mere, ekwuru m na ọ ga-awụ mmụọ na Igbo. So Igbo ka m chọrọ iji na-akụzi ya. So bet ihe m chọrọ ịtrai taa ka m lee otu ọ ga-adị mmecha ya n'Igbo. So m ga-ime ya, chịkọta ya ọnụ, were bekee chịkọta ya ọnụ maka ndị maybe ha adịghị aghọtacha the dialect, or maybe ha adịghị aghọtacha Igbo in general. So ka m nwere ike reach more people. So ihe ha na-akpọkwa n'eze ure bụ mgbe anyị richara nri, especially nri dịka maybe ndị bekee akpọ ya carbohydrates, ma ihe vugasị sugar. So mgbe anyị riri nri ahụ, so ọkwanụ bacteria nọ n'ọnụ, ma bacteria nọkwa n'ahụ anyị. Enwe ndị dị mma, nwere ndị adịghị mma. So ha niile na-arụ ọrụ dị iche iche. Enwe ndị na-akwa eyi aka ka nri ya riri eri wee mee ọfụma, wee daba ọfụma. Nwekwara ndị na-akọ ọsụrụ anyị nsogbu. So ofu n'ime bacteria na nke ndị oyibo na-akpọ streptococcus mutans. So ọ ya bụ nke ya bịa ihe ahụ anyị riri eri nọ n'ọnụ ya, bịakwa ya nwa na-ala ike ihe dị ụtọ. So ya bịakwa ya bịakwa ibi iri ihe dị ụtọ ahụ nọ n'ọnụ anyị. So mgbe ahụ ya bịa produce acid in the process. So ya produce acid ahụ, ya kọsụkwanụ eze ure, ya kọsụra mmadụ eze ure. Even mgbe ụfọdụ ya abịa nwee dịka oghere na eze mmadụ ahụ. Echetara m mgbe anyị na-eto, mgbe anyị ka bụ ụmụaka, abịa sị na mmadụ nwere eze akpala. Nke a wụkwana real dialect from ebe side Igbo m si, eze akpala. So akpala bụ ihe ọ pụtara wụ nsị ọkụkọ. Asị na onye ahụ nwere eze akpala, ọ bụ na ichekwa n'otu nsị ọkụkọ na-adị, ịghọtala. So otu ahụ ọ na-elu jọcha njọ, asị na onye ahụ nwere eze akpala. So ọwụ mgbe eze mmadụ bidoro na-emebisi. So ụfọdụ ihe dị iche iche, like ekwuola m, that bacteria streptococcus mutans na-release acid ahụ bụ ya bụ the major thing. Okay, ọ ya bụ the major thing na lead to that, cause that. So mgbe ụfọdụ ọ bụrụ anyị rie nri, ohe ndị acha na-akpata rie nri anọrọcha n'ọnụ mmadụ, ọ bụrụ na asapụ ya asapụ. Okay, so ọ bụrụ na mmadụ a na-asapụcha ọnụ ya, mgbe ụfọdụ nwere ike ya kọsụ eze ure. But before ma na-continue, achọkwara m ime ka ịmata, enwere ike ka onye a nọ ebe a, onye a nọ n'ebe a, unu abụọ na-eri otu ụdị nri. Unu abụọ na-eklinikwa, ehicha ọnụ unu, asa eze unu otu ụdịkwa. But enwere ike onye nka enwe eze ure karịa onye nka. So ọkwanụ mgbe ụfọdụ ma ihe a na-akpọ genetics maọbụ eburupụta ụwa. O nwere ndị streptococcus mutans ahụ karịrị nke ndị ibe ha. Alright, so then ọ nwekwa ihe ọzọ a na-akpọ fluoride, so fluoridated water.
oke ọ bụrụ na mmadụ a na-enweta fluoridated water ma abịara bịa na-etinyezi fluoride na mmiri a na-aṅụ aṅụ. Okay, so most countries na-etinye fluoride na mmiri a na-aṅụ. Ihe ha jikwa mee ihe ahụ bụ iji gbochie eze ure, because fluoride na-help, ọ na-egbochikwa eze ure. Even ihe ndị bekee na-akpọ toothpaste eji asazi eze, o nwere ndị fluoride ahụ nọkwa n'ime ya. So then ọ bụrụ onye na-eri oke ihe shuga maọbụ oke ihe carbohydrate dị n'ime ya, okay, o nwekwara ike lead to eze ure ahụ. Then o nwekwara ndị maybe due to maọbụ na mmadụ abụtawala dị mkpa, mgbe ụfọdụ asụ mmiri ebilite adịzie less, ya ebilite, ọ na-adịkwa much otu ọ dị before. Ọ mgbe ụfọdụ o nwere ike bụrụ ọgwụ mmadụ na-aṅụ aṅụ, makwana o nwere ike nwere ọrịa mmadụ nwee mere asụ mmiri ya atalaghị, ọ dịzighị otu ọ dị before. So ihe ndị ahụ nwere ike, because ọ bụrụ na asụ mmiri ahụ atalaghị, so bacteria ahụ ga-like ya, so ya dịkwuo mmụọ, ya dị mmụọ. So ihe niile ndị ahụ. So olekwana otu mmadụ ga-esi maybe gbochie inwe eze ure ahụ, makwana ọ bụrụ na mmadụ enwetụọla ya na o bidowo na already, otu mmadụ ga-esi nyere ndụ ya aka mekwanụ ka ọ hapụ ị na-agawanye, makwana ka ọ hapụ ịdị ikwu njọ karịa. Well, ime kisho na mmadụ na-ehicha ọnụ ya like iricha nri, sasie eze. Ọ bụrụ onye nwere the opportunity ịnọ ebe ọ ga-enọ ya richaa nri, ya ọsa eze ya. I mean, to be honest, mgbe ụfọdụ mmadụ dị busy n'ọrụ, irigodo nri n'ụlọ ọrụ, ị ga-enwe efe ị ga-esi na ị na-aga isa eze gị. So but at least mmadụ rienu na ịsa n'ụtụtụ, ga-asakwa before ga-alaba, saa eze gị. And then ọ bụrụ iripụ nri, ga-ewere mmiri kpụchasị ọnụ, so nke ahụ dịkwa mma. Okay, nke ahụ dịkwa mma, kpụchasị ọnụ gị, clean ihe ụfọdụ ahụ tagidere mmadụ n'eze. Alright, so olee ihe ọzọ, ijikwa ihe eji aha n'eze. Ụfọdụ richaa nri, ha were, ụfọdụ na-akpọ, ndị oyibo akpọ ya floss, were wepụsị ihe nọ n'akụkụ ọnụ, maọbụ toothpick, wepụsị ihe nọ n'akụkụ eze ahụ, and then na-eri ma nri bụ ahịhịa nri ma mkpụrụ osisi. Ọ bụkwara ndị nọ ebe enwe ihe dịka maybe cheese, good cheese or good cheese, ọwụghị fake cheese or anything like that. And then yogurt dịkwa mma, but ọ ga-awụ good yogurt, ọ bụ nke bụ oke sugar, ịghọtago. So like Greek yogurt dịkwa mma. And then olee ihe ọzọ, then ọ bụkwara onye nọ ebe dentist nọ, enweghị ndị oyibo na-akpọ sealant, agaga silie ya ka ọ hafụ igeti really deep ka ọ sụkwuo nsogbu. Then mmadụ nwekwara ike na-aga, ọ bụrụ onye nọ ebe ndị na-asa eze, ndị dibịa eze nọ, oke, ha nwekwara ike na-aga maybe ugbo abụọ n'afọ, at least ga-eleba anya n'eze ha, tụchaa, were ihe onyonyo letụchaa anya, then clean tụchaa anya. Mgbe ụfọdụ kwana ihe ị ga-ejikwa mata na mmadụ enwee n'eze ure ahụ, nwere ike onye ahụ kwuo okwu, eze ya esi isi, ịghọtala. So makwana onye ahụ na-enwe eze mgbu, nke maọbụ ga ahụ ebe eghere nọ n'eze, makwana otu eze ahụ si achazi, kọla eze ahụ echenji. Alright, so ịbịa chekikwanụ mgbe gboo kwa, oke, mgbe gboo, ndị gboo kwa, ndị mgbe ochie, ha nwekwara eze ure, even though na ihe ha na-eri mgbe ahụ dị mara mma karịa nke anyị na-erizi ugbu a. Ha na-aga gbute anụ, ọwụghị anụ etinyere na freezer for weeks and weeks. Ha na-aga egbute anụ ha, gbute ya, ọ dị fresh, ha erie ya. Ha na-eri ahịhịa nri, ha na-eri mkpụrụ osisi dị iche iche, ha na-ata nuts, mkpụrụ osisi dị iche iche, ha na-ada erigasị. Ihe ha na-aṅụkarị wụ mmiri. Okay, ya na then ọ wụrụ mmanya, like ndị ebe seaside, ebe Igbo or some parts of Africa, ha na-aṅụ mmanya. Ọ wụrụ ndị Igbo, ha kpọọ ya mmanya ngwọ maọbụ mmanya nkwụ, from the palm tree. Ha na-ada aṅụ. Ọ wụrụ some countries, ha nwere abụrụ grapefruit, eji eme mmanya. Chetakwa, ọ bụrụ onye na-agụ Baịbụl mgbe gboo, n'oge mgbe ochie ahụ, ọkwa grapes ahụ ka ha ji, ma ugbu akwa eji eme wine na-aṅụ, ha na-aṅụkarị. But ugbu enwela ọtụtụ ihe dị iche iche a na ndị mmadụ na-aṅụgasị aṅụ, nnọọ chemicals juru, sugar juru everywhere a na-aṅụ. So ihe ndị ahụ mekwara eze ure
ka ịdị ugbu a. Ọ dịkwa before because ihe ndị ahụ a na-eri even though na a na-eri healthy but enwere ihe ndị ahụ like ma rice ma ede ma ji ọkwa carbohydrate ghọtala, so na contribute kwa to eze ure ahụ so but ihe mechara mgbe ochie bụkwa na ha enwechakwana oke ihe eji elekọta eze ahụ anya so ndị ugbu a nwegasị a na-aga dentist a na-eme nke a na-eklin, enwe toothpaste, enwe toothbrush, enwe dis ma ọ wụ dịgo ihe ndị ahụ eze ure gara aka nkụ na ọ gara adịwa njọ karịchacha n'oge ugbu a because ihe shuga juru everywhere na contribute to eze ure ahụ. Okay, so ka m chịkọtazie ihe ndị a, like I said, ka m chịkọta ya in English now. Okay, so so what I'm talking about today is about dental caries. Okay, so tooth decay. All right, so that bacteria that really is responsible for that is called Streptococcus mutans. Okay, Streptococcus mutans. All right, it produces acid. All right, so it produces acid in our mouth, in the oral cavity, so then thereby leading to that dental caries after we eat certain foods, especially foods that are high in carbohydrate and especially refined sugar. All right, and we have a lot of those things these days. So like I was saying with when I was speaking Igbo, okay, in the olden days they were eating foods, but their foods, they will get the meat by themselves, fresh meat, not even frozen meat. So they ate better than we do now. So they ate lots of fruits and vegetables, but they will eat roots too. They ate yam, cocoyam, potatoes, rice, those things, they have carbohydrates. So then that's why they also have, dental caries in those days, right? But they ate less sugar than we do. So they didn't have as much as we have now, like going to the dentist, having brush, having a toothpaste. All right. If not, they would have been better than us, in terms of getting dental caries. We are just okay now, better, I would say, or doing better just because we have a dentist. You can go to the dentist, you can buy brush, you'll be able to afford brush and toothpaste and brush your mouth how many times you want in a day. All right, so that's what's kind of helping these days. If not, like, there's just sugar everywhere you turn around, there's sugar, which is responsible for the tooth decay. So yeah, so the contributing factors, high intake of refined carbohydrates, especially refined carbohydrates, carbohydrate in general, but refined carbohydrate, decrease in saliva. Okay, so decrease in saliva could be maybe getting older, sometimes can lead to that, or sometimes illness, or like the disease process, or maybe medication side effects. All right, so those things, poor oral hygiene, not cleaning teeth at least twice a day. All right, and then what else? Lack of fluoridated water. Okay, so those things can lead to dental caries. So that's why they have fluoride in toothpaste these days. They have fluoride in drinking water. Okay, so because it will help to prevent dental caries. So what are some of the things that you may see that will tell you that someone may have dental caries? When they have odor coming out from their mouth when they open their mouth to talk, halitosis, that's what it's called. So it's like smell when they speak, so they have that odor, mouth odor. So another thing is you can see like a hole in their teeth, or maybe discoloration. All right, and also toothache. All right, so toothache also. But what are some of the interventions? What are some of the things we can do to help, maybe to prevent the dental caries, or if someone already has it, to prevent it from getting worse, or at least prevent new ones from forming? All right, so flossing. So flossing is like removing things, food particles in between our teeth. So flossing will help. Getting fluoridated water will help. Using toothpaste with fluoride in it. Going to the dentist at least twice a year for cleaning if possible, if you have access to that.
Sometimes they will do like a sealant, to prevent it from getting worse. Also, eating really good food. It's always good to eat real food, like invest in real food. To be honest with you, spend more money on food. Okay, spend more money on food than shoes and clothing. I'm just being honest. Invest in your food is very important. Eat good fruits and vegetables. If you have access to cheese, eat real good cheese. Okay, not fake cheese. Okay, not overly processed cheese. And then eat plain yogurt, not the ones full of sugar. Eat plain yogurt, sometimes, like Greek yogurt, if you have access to that. So these are some of the things, okay, so that we can do to prevent dental caries. And I'm going to stop here, and I will release another video next week. So please, if you like this video, all right, share with other people. Okay, like it, subscribe it, and share with other people. All right, so I will end it here. Ngwanụ ndị ebe anyị ka emesịanụ nọdịnụ nke ọma.